o megidere na ndụ nọrọkwa n'ili na-emekwa gịnị na-eme. So o kwere na o nwere ihe a na-akpọ okwere kwesị ike, o kwere na ndụ kwe na ọnwụ. Since o ji wee nwụọ, it's over 10 years now, more than that. Afọ ọbụla o dere wil gwa ụmụ ya sị achọ ya ahụghị ya, lee ihe a ya dewere ebe a, chinu na ya were na-eme gịnị na-akwado Godian religion. Mụ na gị na ebe a mgbe ụfọdụ na-ara anyị ahụ ime na ndụ, mgbe eruru n'ọnwụ ka anyị ga-eme. So onye ahụ wu somebody pụrụ iche, and I suppose ịkụpụrụ Chineke aka maka ihe. Onye a ịma sị na ahụ nwanne ya na-eme ọka sisikpa ya aka na n'isi mma akwa. Yes, agụ ọ ga-ama atụrụ? No, ọ ndị mmadụ ji aka ha na-eme onwe ha arịsị apịrị apị. I'm happy I left my home this morning. I'm in Imo State. I'm here because I'm happy to tap into his legacy. And I know but not about you guys. They got a full be na they got more full even though no way got ya or not from me. Because I wasn't there. Even the foreign war partner herself might not even like why we are here today. Or the possible. Manono Balaneto, Ihomaka, Ihoman and Megani, Nigeria. I am happy. Godian religion is moving forward with great force. Like a Mumanya in a meeting. My two and them see actually a halotana did have woman boss in the halotana. GWA. So, you who had a gaga longer house. You know, no woman, I don't want to go, and my God, he see a car. On a neighbor, now one on Lagos on name of America, and I know me. I need people like that. We want you to get close to people who will teach you the best. Almost for years now. Only one idea. I don't know how many of you here, but I am every year. Nahane nye Godian religion 1 million naira. True or false? Hane nye 1 million naira ija wrong here. Since into Godian religion, my contribution to Godian religion might not get up to 1 million naira in 1 year. Because Odini di ucha malai kai popara hakosa. Ono mula mere maga heme wambe tie dike. Magaranya homer o chele di uche abali chene hihe aka meru hia. So yama o dike. Ade kuka ole ha mere o guna atum ndate ndi ana abali kwa. Manama like Konyola Proto Biko. Please, all now we could give a Proto. I know that Honey 1 million naira every year. What will you challenge the Honey buy? Honey 3 million naira. Okay, because we're checking. I am my home. Okay, how somebody can do this? When you belong to the Chinese, and when you know you need to go, and when you need to back, and when you may have each teacher. The Jollity can do it going. All the name will let each when they help humanity. Some of us here. I may each all through the help of individuals. Where do you belong? Oh, we'll make it around. Ndiana Bena, Kohi Hamo, Ndimbasa, Ndina coat, Ndina choose Agate Padaga, he had your cable.
ndị ọ na-awasị ha ka anyị gaa na forward ha na-eche ụzọ ha ga-esi dọtụọ oge ọ na ibilo mgburu ndị a wepụ aka and ama m na ihe niile bịara ebe a taa bụ ndị ọganihu na-adị mma. That is why you are here. I'm happy, very very happy, and ana m na-ayọ Chukwu okike na ụkwụ anyị niile jiri bịa dị mma ka anyị ga-eji ala ga-aka mma. Anyị ga-enweta ngọzi, anyị ga-abụ ọgaranya karịa nwa amadi a na-ekwu okwu ya, mana anyị ga-eme karịa ka ọ na-eme maka ọ ga-ekpere mgbe ọ batara Godian religion. Nnamdi Azikiwe wee memba. Nnamdi Azikiwe was once a president. Akwa na ha ihe a na-ekwu akpọrọ m ndị mụrụ ọnụ n'oche ego na-atụ m ịkpọ the high chief priest, mana ya asị mba ka ọ bịa bidekwa aka na ihe ọma ya eji aka ya pụta agwa ihe ọma na-adị mma. I'm very very happy he presents him because since after the death of Odimadike n'ụtụtụ anụtụbeghị m ụdị ihe a, or ka m kwuo since my tenure as the president anụtụbeghị m mmadụ. Enwere one woman na ị na-aga n'obi ọka etiti do ka Chineke mee ka onwe ezumike ebe ọ nọ. She tried. Now ihe a the second person ọ na-aka na-aba, the first Godian religion ga-abata na mba anọ ya ma tụọ ala gbuo ya. Ama adị m happy na mbọchị a ga-emepie na anyị niile ga-abịa n'igbo otu ahụ maka onye ahụ okwu ome ihe ukwu ọ nọ na-abịa echi ahụ onye rikwule nne ya bịa. I can assure you na ihe nke ị ga-eburu n'afọ ị ga-etikwe nke ị ga-eji na lailon eme gịnị ala. Yes, ana m ekele Chineke. Ya gazie ọgwụ ndị dị iche iche na-enyekwa aka ka nye onye isi anyị bụ onye aka kpọpụtagbo ndị ọzọ mana fa nwere ike fama apụta ebe a maka ncheta akacha. Biko o nwere ajụwa ndị ụkọsị kedu gbanụ onye na-emotivate unu ji were na-power like this. Ịma na ụkọ yesterday by this time last year na-akpọ ha pro station akwa na ha awala full station ha na-eme ha nye m and onye ahụ wụ onye na-asịkọ even ọ nọ ebe ahụ gwa m today na moto ha ga-eji aga ma nri ha ga-eri bịa ndị ụkọ eso m jọta nri ahụ ọ na-erikwele weta akị ọ sị m na ihe mere ewu na ya ga-ete ekike a and ha sị na ọnwụ ya na-eshow that all the expenses ha na-eme ebe a onye nwa nwe ebe ahụ a na-akọ ụka aha ya wụ Nze Nwakunye Ejezie ọ nọ ebe a biko bịa nna anyị bịa come up. Chineke na lụrụ na nyo Chineke na lụrụ na nyo
DOT chairman. Ọ sị m na ya amaghị onye ọgwụ. But adị m happy ịhụ na ọ nọ n'etiti anyị taa. Ogbuefi Ugochukwu tubelu. Ọ nọ ebe a? Eze-Ana, biko bịa. Ọ na-ahụ na bless gị echiri ụmụ gị bless gị onye asịrị na nwa ya ma ihe o nwere ihe ọzọ chọga ha n'ụwa ọnwụ bịa ya asị I'm ready to go ma onye nwụrụ ndị ahụ anyị na-ekwu okwu ya ọnwụ na-abịa na-ebe akwa gị si gịnị ka ọ na-ebere na ọnwụnwa bịa ya enwee ndụ ma ọ ma ihe ọ na-ebere biko ana m ekele Chineke for this kind of people and many more of them ndị ka ị ga-apụta apụta ndị ka ị na-eme na ya echete ka anyị na-ekpere ha ekpere ka anyị na-etinye ahụ ọnụ n'ụzọ ọbụla isi na-enye aka but esokwere ndị ọjọọ ije marakwa na mmadụ ọjọọ nwụọ ya ahụ agbara ọjọọ mana e nwere ezigbo mmadụ ịnwụ ị ga-ahụ ezigbo agbara otu anyị na-ekpe ekpere anyị na-akpọlite aha certain people ihe anyị ji na-akpọlite ha ewu na ha wụ ezigbo mmadụ na mmadụ ha rugoro na mmụọ were ezigbo mmadụ iji aha ha mee ekpere ya na awọ ana m asị bite aka n'ala ya ọgwa Chineke si ka iwukwu onye a ga-eselebreti n'ụwa selebreti adị na mmụọ yes adị m happy mgbe a kpọpụtara ha ụmụ ma ndị nọ n'azụ ha kwụrụ ọtọ na-ele ama akpụ unu anyị na ọnụ ga na-emekọ Godian religion will recognize you people because onye mere ihe ọma dị mma ka ekwupụta ya ndị be anyị si ị gaghị eri omume mmadụ ihe ekele anyị ga-ekwupụta unu agbalịala unu ga-aga emekwa Chineke na ga-agba ọnụ ma unu ga-eme mmụọ ana m agbazikwe mụ na nna ese dị n'okwu so n'aka ahụ o nwekwuru ụmụnne anyị ndị ọzọ ma ga-eji zọ ịkwa aha ha dịka mmadụ dịka ije nwa aka ọ na-enye anyị ego every year iji wee na-arụ ọrụ kansụl ọ na-enye ụmụ skuul ịkwado skuul anyị ebido n'o we are not paying them right ego ole anyị na-enye ha is not enough to motivate them nyere na ya aka na skuul now nwanne anyị nwoke ahụ ọmamụ nwere ka o si eme ọ nọ ebe a bụ ije nwata ọ nọ ebe a o kelee unu I didn't ask for money mana ọ sị na ime recognize the much ha megoro ya na-ekele anyị with 100,000 so oyi nwaanyị nọkwa ebe a eze nwaanyị Chinwe Okolie nyekwa Godian religion 50,000 naira kọrọ na ya Obi dị m ụtọ na Godian religion. Yes, obi dị m ụtọ ịbata na Godian religion. Ọ bụrụ ihe nchọrọ ikwu maka ya bụ na Godian religion amara ya years back through my sister. The first place in Jegolo Godian religion mgbe ahụ bụ n'Ozugbo station. After ka m jesiri ya mana mgbe ahụ emeziri m Abuja. So mesịa wee jee na Google n'ịntanetị wee Google Godian religion Abuja wee nweta adreesị Chake ka m kpọrọ na phone kwụsị ahụ wee direct ya how to locate Godian religion na Chabi opposite embassy ndị Ukraine. Yeah, Ukraine embassy. So and normal na Abuja for years na again gajezie na ọmasị Chukwu na mma anata si na anyị Igbo ebe a. So mana since that time anyị jiri Godian religion ekwu egwu ana m agba mbọ etu nwere ike
and then I'm making the body and religion because I have to move here and my body mother. Although our body will be here when we have no body and religion. We're bang. I can tell you. I'm a little witness. Whatever I will say I achieved today in life, credit goes to Body and Religion Foundation. So, and achọrọ m egwapụgo m ya mbụ mana achọrọ m ka ndị ụlọ National Council ka a na-ezite egwu m mgbe gara aga bụ na Eziokwu TV site na amara Chineke Eziokwu TV mụnwa nwunye all satellite television. Ọ bụrụ na ya enwe ike na-ezite ndị ọnna anyị nnukwu nna anyị chief high priest onye na-abịa consistently na-abịa program anyị rekọdụcha nkụzi o kụziri gbasara Body and Religion anyị tinye na telivishọn chanel anyị so ka onye ọbụla wee na-arụ maka ụfọdụ ndị mmadụ aka tie ya obodo ndị anụgwọ maka Body and Religion and anọ social media era na ndị mmadụ na-agbasa so ọ bụrụ na dịka nsiri okwu mgbe ọ bụla Body and Religion ọ bụla chọrọ ime program our television dị free ịrekọd ya and anyị ama na ego ọbụla ọgọzi bụ na na-etufughị mgbe mmeweta 100,000 naira ọ bụrụ na esendere m aka nọmba m enwe ike ime the transfer today. Thank you. maka na ụbọchị anyị na-aga ụkọ ama m ụkọ bọtụ ebe ọbụla ị pụtara kwụsị nata ha mụ na iwenye Body and Religion ha tọrọ gị aka na gị na-aga nke ndeburu afa bụ na akwa ihe na 2001 ebe a ka siri ka emechaa ụmụnne zuru ihe ebe anyị ebute ebe anyị o nwere nke anyị nọ ọ dịkwatara ha anyị mma enwezi oge ka anyị bịazie nke dị anyị nso so ndị bịara bịa pụtara ebe ahụ eji m n'ohe ha dị mma mụ nyere ha ụlọ ebe ha bi mana ọgwụgwọ na ebe ahụ ejiwetara anyị site n'ike nke echia ma alụ anyị onye ete aka anyị enwee ebe biri ana m ekele ụlọ ofuma ana m abịakwa ebe a ihe a na-eme wee tọọ m ụtọ nke kụzie ka akpọpụta m n'ihu ọha ama ka o si ete na obi dị nke ọka ewu mana ihe na-agwa ụlọ bụ na ọ bụ Petro ikere anaghị enwe ego mana ka o sitaghị eji m 50,000 afọ